asị na ndị ọrụ soja na fa agbagbuo na Biafra or nothing ebe fa jere oshi moto. Hey, ndị be abịakwanụ ka unu nụrụ nke ijere na-akọ n'ihu akwụkwọ na-efi a wee na-akọwa na onye unu na-afụ n'ife onyonyo a eji Ndubuisi wee malụ welụkwa Biafra or nothing wee mara ya. Unu nwa ya ọ na-anọ n'ime ọfịa na-eme vidio na-asị na fa bụ ndị na-azọtala anyị nnwere onwe na fa nọ n'ime ọfịa na ọnya nwa bụ Biafra or nothing. Ka ijele pụta kịta wee na-akọwa na ndị ọrụ soja agbagbughị ya ebe fa je nalụ mmadụ moto and na onye ahụ fa na je moto na fa agbagbulu onye ahụ. Ndị nọzi n'okirikiri ebe ahụ ife ahụ nọ wee mee wee kpọọ ndị ọrụ soja nọ na checking point wee gwafa na-enwere ndị oshi napụrụ mmadụ moto kịta and na fasi ụzọ dị etu a wee na-agba ọsọ. Wee sị na ndị ọrụ soja wee jee shebiri fa n'ụzọ ahụ fa ya esi wee gbafere na fa na iburuzi ya bụ moto wee na-apụta wee kwakọrịtaba mgbọ na mgbọ ọtụzikwa Biafra or nothing na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ. Alejedirio dịka ijele sikwa wee kwu unu ya gee ntị ka unu n'ife o kwuru na ife nji wee kọwa nke a bụ na ọ delu ya ede na o kwughozi ya n'ọnụ. O wee nọrọ ebe ahụ mgbe ijele wee na-ekene ndị ọrụ soja Naijiria wee na-asị ọ bụ na nya bụ ife bụ eziokwu ka ọ bụ na-asị. Ijele na ebe a wee na-asị ndị ya asị na nya bụ ife ebe asị na fa gwa onye a na ya mee live video ka fa wee marụ na ife ọ na-ekwu na ọ bụ eziokwu ka ọ bụ asị. Wee na-asị ọ bụ na eziokwu na fa na je mmadụ moto gbagbuo onye ahụ ka ezi ife a na-agbagbuziri onye a na je moto. Ọ ka ha mma na unu na je nya bụ moto pụba okwu ofu onye Hausa ka anyị ncha na-achịrị efi ka ife a na-agbagbuzie na-agbagburie kịta oha expenses nyelu ndebefa. Ọ bụ na ọmụgo nwa ma ọ na-anụ nwaanyị ma na nwunye ya tụchabeghị ime ọha ime na nya bụ nwaanyị ya atụzi ime. Ọ bụ na o nwere ụmụazị nọ na skuulu onye ya azụ agbafa. Ọ bụzie na nwunye ya esoghị ya eje ebe ọ na-eme bizinesi na nwunye ya bụ ndị na-anọ n'ụlọ kedu ka a ya esi wee zụzie ụmụazị. Ọ ka mma na unu gbarụ na onye ahụ egbe n'aka na ọ bụ na o kweghị enye unu kii moto ma ọ bụ na unu gbajiri ọkpa ka ọ maa na unu dị siriọs narị ya kii moto ya dan na unu gbadokwara ya nya bụ ebe mgbo ya egbu ọ dị ọkwọnụ mma. Ọ bụrụkwanụ n'ọgụ a ka a na-asị gị weta kii moto biko welu kii moto nyefa na onye dị ndụ ya egotakwa ọzọ. Ọkwọ nke nsị ka ntụnye na ya geenụ ntị ka unu n'ife ijelekọ na ijele nọkwa ebe a sị na mangolo ọ na-ata na ọ na-atọ ka ala ka ọ sị na ọtọ karịrị ala mana mmewu tinye ebe o kwuru ya bụ ife maka ndị nwe ihu akwụkwọ maka ọsụrụ ya n'oyibo. Good morning, my people. Good afternoon, good evening, depending on your location or your country. This video is going direct to Ijele. People in life doesn't know their problems, and there is some people that doesn't have handwork and doesn't have something doing. They only go apart and looking for trouble where trouble is not. Ijele, I haven't looked for your trouble for one day. I haven't called your name for one day. But always you are calling my name and you are looking for my problem. Ijele, your days are numbered. Your days are numbered. I'm telling you right in your face like this. I'm telling you that your days are numbered. Beware, because you have caused problem for a long time, and problem you shall see. You understand? Problem you shall see. Ijele, mark it somewhere. Your days are numbered. The mango sweet like hey, I say this one sweet like if I follow Raga Ozzy, all the gonna call ya. You see the Utobo, we been there threatening father. You know, say when you see bingo when buying don't reach, you go know. Now by their action. So I person Ndubuisi. This is the one they know as Biafra or nothing on TikTok. This you don't go meet your own Biafra. You don't reach Biafra finally. You know. Then go a rogue area. Go thief somebody car. They even buy the owner of the vehicle. You see this vehicle where they now waiting that they do to people vehicle. You see how they don't rip out
many of the parts where they the vehicle. Now this one, the owner, they go don't buy him. Now if not, he go down come forward, come claim his vehicle. See him. Now this kind of thing that they do, see the pass. They don't even know the pass very well. If not, many things where they are there for stay carry them go sell. And all the operators were there for the door. So the BC and the guys go do. Amadioha catch them. Okay? So those of you that are asking, yes, in the BC don't go. And to show you how evil these people they don't go run, carry the body, go bury. Their people not gonna know. All the ones where they promise, say, oh, if anyone buy, they go build house for their family. They not give you money, take care of your family where you die alive. Now when you buy, they go give you house, abi. When now they can't even give you consult the money where they contribute for them. They get hope. I pencil or for again. No Jesus nowadays, not in the name of Biafra. At least they don't command them small. Boy, you don't go. The BC don't go. You know, if you notice, if they get sign, if they get signal, you go not say your own no too far. Yes. Your own no too far. They no go take yourself, go join them. Now don't go wrong, go bury them. Happy? The family no go know. In the family in the BC, let me tell you, in the BC, tell him to make a video again. No be this one where they sleep for TikTok. Make him do any live video, make on see. Ndoshi. All of them, one after the other. See Utobo where they give him father 1 week. You self not even reach the 1 week. All for them because don't worry, more on the way to go reach on a small.